ane mega massive award mo atran awu edle mwaye college small child dey come no be na to question iri ụmụ ihe protein ụmụ ihe na-enye calcium na carbon dioxide ihe ha carbon dioxide iri gị na ahụ gbashie gị ike onwede ụmụ okorobịa ugbole onye ọbụla bụ ihe arapụ ụrụsọ mgbe rapụrụ ego ihe mmitiga ha n'ihe a n'ọnụ m onwede gịnị ewe ihe ntakịrị a ma ede gị ọnụ taa mụrọtị na-atọ because ihe niile wụ ihe onye na-ekwu ihe a ekwula amaju ọha magbugo ịnọkwa ngwa ụda mpụta bụrụ na-esi ga na nga atakwu gị na ndị apams na-eme plan eji ebulalo etu na enye mmadụ nsọpụrụ ụda mbịa nga ekwugo ka igburugburu ozo nwego tarị ngwe ogiri ushi ihe ka nna gị megidere o jiri lụtalide ezigbo nwaanyị agaghị akwụlụlụ ọkụ ya wee oke ikwukwu nwa okorobịa pụta ụwa ọ na-ataka ya taka anara ya taka anyị ihe nọ na ya ihe ọwụ big deal wetin dey here wey I no go feel mgbe gị ọkụgba m ruo echa na-esi eri ogo eri ụgbọgọ ata ntụ anwụ na ndị otie mgbe gị ihe ọkụgba m tadi ṅụpịa ya asọ ihe bụ ihe na-enye wọf na a ga-aṅụ ihe adịwa amata nzi if you no smoke this thing you no go be young boy again you gotta enwe action you gotta enwe ihe na-akpọ ya you gotta enwe clearance of the hair to nwa okorobịa wụla na-ada aṅụ ihe ọ dị enwe inspiration wetin dey here tee ihe ọnụ esi agba gị ihe mmadụ na-amada anya kwa ote guzurokwa na agba agaga enyo ihe m niile alacha azụ aka ekpe otutu am sị ka m chọọ nta enwe niile amagoro china n'elu elebe nwa nọ bịa kụziele m otu nne esi eme ihe ụnụ na ndị na laịtawo ka otu nne fada na bishọp ọhịa na laịtawo ọkụ kere ene m ka otu na-emere mgbe ote ma afọ ihe ndị a na-eme mgbe ọbụla nye weta ọkụ mmụọ garị protein kwa ntidela m ya n'ọnụ nne m nwoke yara apụọla ihe nga asa gị n'ala ụmụazị ibe gị nweta asị ha ji asị n'ọnụ ha dị wet na-eji etojege Chineke asa gị n'akwụkwọ ka ọ n'ala every morning nwoke ga-araga akwụkwọ ijiri de ebu you can never see him onwe ọnụ ahụ nothing ya wụ blood ya ma na-eji ihe niile wụ calcium ejiri ke na akwụkwọ ka ọ n'ala ya hụ akwụkwọ ọgụ ya arapụ ya hụ olugbo ya arapụ ya hụ akwụkwọ nchụanwụ ihe kpọrọ nkụ ada agafe nke ọma any dry material ya hụ ya ote ya ekwukọrọ pịam 2 seconds ọgba dị elu ya nwoke na-agba egwusi ọgbalị agba pịam ịhụ ya agwọ one agwọ arapụta ire tagbuole m go etile m ka ọdọ n'ọnụ